Wetuo obi gị. Achọrọ m ime ka Igbo mara na mgbe Chineke kere onye Igbo, na ihe Chineke kere bụ nwatakịrị. Ọ Ojiọfọ na-ekwu. Mgbe Chineke kere onye ọcha, o kere okenye, mana mgbe o kere Igbo, ebe m si bịa, o kere nwatakịrị. Achọrọ m ime ka ị mara na amamihe Igbo zuru oke. O nwere amamihe nwatakịrị na-eji abịa ụwa. Ka m tụpenye gị azụ tupu m na-aga. Achọrọ m ka ime ka ị mara na Pericoma nwoke izu ọgụ, ọ sị gị na otu uche na-eche ụra, na ị ga-amazi ka ohu uche ga-adị. Ọ bụrụ na ịhụ nwatakịrị a mụrụ ọhụụ, otu amamihe ọ na-eji abịa ụwa, ọ na-eme enyigide nwatakịrị na-ehi ụra, ya enyi ime onwe ya. Ọ ebe amamihe anyị bidoro dịka ndị Igbo. Anyị bụ ndị Igbo, ndị gboo anyị eteela. Ma Adam, ma Eve, ma Ken, ma Ebel, ndị Igbo too onye ọ Ojiọfọ kwawụrụ m asị ma ata aka m. Biko, mata onye ị wụ. Self knowledge, ọ dị oke mkpa. Marcus Garvey, ọ sị gị, once you don't have knowledge of self, that you have been two times defeated in the race of life. Ndị Igbo si na nwatakịrị too nneme ka ị mara gịnị. A sị m Mike Ejeagha, ọ sị gị na a na-esi n'ala anyị wee elu. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mma n'ụwa.